aka ọnụ ihe ọbụla Chineke ji aka edo asọ na-achịkwa ekwensu aka site n'okwu anyị na Chukwu anyị na-agọzi mmiri niile dị ebe a nke ga-esite n'ike nke okwu anyị tikpọọ ike nke ekwensu ugbu a ka anyị kwụ n'ọtọ kpọkuo Chukwu nna anyị ka o were ike ihe dị egwu gbadata na mmiri ndị a ga-ejide onwe anyị asọ wekwu ya chekwaba ezinụlọ anyị wekwu ya na-emebi ike ajọ mmụọ na ajọ mmadụ maka ịgọzi iwu anyị nọ n'eluigwe ka anyị yọọ ayịyọ di nwanụ m anyị na-atụ gị egwu n'otu aka ka anyị jide ananị wee na-ayọ gị ka ime ka nnu na mmiri nke a gwakọrọ ọnụ nweta ngọzi nke gị na ịdị asọ nke gị n'ụzọ pụrụ iche ka ọ ga-abụ ebe ọbụla bụ ebe efesara ya onye ọbụla bụ onye efesara ya ihe ọbụla bụ ihe efesara ya ka ihe ndị a nwee nhicha na ịdị ọcha ka ekwesị afọ onye iru anyị na isi nri ike iyi ya n'elu ya maka ọ gbanaga dị ma agwọ na akụ a anyị na-ayọ nke a site na Kristi anyị ga-agọzizi ụlọ ihe anyị ga-aza bụ di nwanụ m ga-echedo ọpụpụ anyị na mbata anyị ka anyị zaa na ya ewelitere m anya m elu n'ebe ugwu dị ebe enyemaka m ga-esi bịa enyemaka m ga-esi na di nwanụ m bịa onye kere n'igwe na anị azịza ka ọ ghara ikwe ka ị daa ka onye nchedo gị ghara ihi ụra mba ọ gaghị ehi ụra ma ọ bụ nwa anya ụra bụ onye nche nke Israel azịza di nwanụ m bụ onye nche gị na onye ndu gị n'aka nri gị ka ọ ga-eguzo mgbe niile anwụ agaghị achagbu gị n'ehihie nke ọnwa ga-enye gị nsogbu n'abalị azịza di nwanụ m ga-echedo gị n'ebe ihe ọjọọ niile dị ọ ga-abụ onye nche nke mkpụrụ obi gị di nwanụ m ga-echedo ọpụpụ na mbata unu ugbu a ruo mgbe ebighị ebi azịza ka anyị yọọ ayịyọ otito dịrị gị Chineke eze nke ihe niile isi n'ụwa a kee ihe niile na-enye ha ndụ na nchedo mee ka ngọzi gị bịakwasị n'ụlọ a gọzie ndị niile ga-abata n'ụlọ a gọzie ndị niile ga-ebi n'ụlọ a gọzie ihe niile a ga na-eme n'ụlọ a dị asọ mee ka e were ya nye afa gị otito mee ka ndị niile ga-ebi n'ụlọ a na-awụlite ụka gị dị nso elu mee ka a na-enye afa gị otito mgbe niile wepụ ụfụ ihe niile ga-emekpa ha ahụ ugbu a mgbe niile site na Kristi onye nwe anyị ekene dịrị gị Osebụa Chineke nke ihe niile n'ihi na ọ bụ n'uju afọ ọma gị ka isi nye ụlọ a ka ọ bụrụ ebe obibi Ogochukwu Mbaka na ezinụlọ ya mee ka udo gị nọnye ha mgbe dum mee ka ndị niile ga-abịa ebe anyị nọnye ha nweta enyemaka udo na aṅụrị mgbe ha ga-anọghachi n'ebe dị iche iche ha si bịa ka ha jupụta n'ọṅụ nke ndị otu Kristi anyị na-ayọ nke a site na Kristi onye nwe anyị Osebụa Chineke bụ ụmụ ihe niile mee ka mmiri nsọ agọziri agọzi a ga-efesa n'ụlọ a bụrụ akara nke gị maka ichedo ndị niile ga-ebi n'ụlọ a wepụ ha ihe niile ga-emekpa ha ahụ n'ụlọ a
nye ha ngọzi nke gị, bịa nọnye ha mgbe niile, nye ha udo nke gị. Anyị na-ayọ nke a site na Kristi onye nwe anyị. Anyị n'onu ihe ọ ga-ekwu n'ụdị ọ chọrọ ka ebe obibi a dị, o wee kọtụzie ya wee rụnyere ya Chukwu. Ka anyị nọ n'onu gị. Obi bụ m sọ aṅụrị n'ụbọchị taata na ọgọ m nwoke na onye bi bụ nwanne m nwaanyị enwego be ebe ọ ga-abata ajọ mmadụ ama mfụfa wee na-ewere n'ike nke Chineke wee na-agba telefon na ka o dofọ ha arụ, nye ha ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọkpụkpụrụ mmadụ na ifezie ka anyị pụta n'iro. Kọrọ ya ebu ụzọ. Kọrọ ya ebu ụzọ. Think about the things that you've done. My imagination has turned to reality. Oh my God, you do this one, you do this one, When I think about the love that you've shown me, my imagination has turned to reality. Oh my God, you do this one, you do this one, hey, testimonies overflowing, celebration.
anyị nọ n'elu site na elele nna anyị ga-eso Virgin Maria na ahịhịa ndị nsọ niile ka Chukwu kwụrụ iko niile gọzie nna na nwa na mmụọ nsọ. Udo dịrị trendybeats.com. Follow you to go. Anywhere you lead me, I go. Jesus, my life is for your glory, your glory. She did do more. Taking me higher, never leave me, no forsake me. She did do more. You're taking me higher, Jesus. My life is for your glory, your glory. You make the little things I do be like saying a big thing, oh. Your grace makes the difference, just they embarrass me, oh. I like it, oh.